Akwụkwọ Ezra isi nke 8. Ndị a bụ ndị isi nna ha n'usoro ọmụmụ nke ndị si Babel bịa. N'oge eze Artaxerxes, n'ime ụmụ Finehas, Gershom; n'ime ụmụ Itama, Daniel; n'ime ụmụ David, Hatush; n'ime ụmụ Shekania; n'ime ụmụ Ferosh, Zekaraya; ya na ọnụọgụgụ ndị ikom 154. N'ime ụmụ Pahat-Moab, Eliona nwa Zariah, ya na 200 ndị ikom. N'ime ụmụ Shekania nwa Jahaziel, ya na 300 ndị ikom. N'ime ụmụ Adin, Ebed nwa Lonatan, ya na 50 ndị ikom. N'ime ụmụ mba ndị Elam, n'ime ụmụ Shaya nwa Atalia, ya na 70 ndị ikom. N'ime ụmụ Shefataya, Zebadaya nwa Michael, ya na 42 ndị ikom. N'ime ụmụ Joab, Obadaya nwa Jaya na 200 na ụmụ 80. Shelomit nwa Joshafat, ya na 160 na ndị ikom, tinyere 160 na ndị ikom. N'ime ụmụ Bebal, Zekaraya nwa Bebai, tinyere 120 na ndị ikom. N'ime ụmụ Azgad, Lohanan nwa Hakatan, tinyere 110 ndị ikom. N'ime ụmụ Adonakam, Kam onye ikpeazụ, ndị ahụ ha bụ Elifelet, Lehel na Shimaya, tinyere 110 ndị ikom. N'ime ụmụ Bigoi, Vitai na Zabod, tinyere 117 ndị ikom. Wee kpọkọta ha n'akụkụ osimiri nke na-aga Ahua. Anyị wee nọrọ ebe ahụ ruo ụbọchị 3, wee hụ ndị mmadụ na ndị nchụaja. Ahụghịkwa m otu n'ime ụmụ Liu n'ebe ahụ. Ya mere ezigara m Elieza na Ariel na Shimaya na Elnatan na Larib na Natan na Zekaraya na Meshulam onyeisi, na Lorib na Eltana, ndị nwere obiọma. Wee nye ha iwu nye Ido onyeisi n'ọnọdụ Kasifia, gwakwa ha okwu ha ga-agwa Ido na ụmụnne ya, Netini n'ọnọdụ Kasifia, ka ha kpọbata ndị ozi nke ụlọ Chineke anyị. Ya mere site n'aka Chineke anyị dị mma nke nọ n'elu, ha kpọtara otu nwoke nwere ọgụgụ isi n'ime ụmụ Mahali nwa Liu nwa Izrel, na Sherebiel na ụmụ ya na ụmụnne ya, ihe dịka mmadụ 30. Hashabai na Lishai nke sitere n'ụmụ Merari, tinyere ụmụnne ya na ụmụ ha 22. N'ime Netinim ndị David họpụtara, na n'ime ndị isi maka ozi nke Livai, 220. Netinim niile a kpọrọ aha ha. N'ebe ahụ n'osimiri dị nsọ, Ahua kpọsara m n'ọbụbụ ọnụ iji weda onwe anyị n'ala n'ihu Chineke anyị, ma chọọ ụzọ ziri ezi n'aka ya, maka anyị na maka ụmụ anyị, na maka ihe onwunwe anyị niile. N'ihi na ihere mere m ịrịọ eze ka o nye unu ndị agha na ndị na-agba ịnyịnya iji nyere unu aka megide ndị iro n'ụzọ. N'ihi na anyị gwara eze okwu sị, aka Chineke anyị dị n'ahụ onye ọbụla na-ele ya anya ọma, mana ike ya na iwe ya dị n'ahụ onye ọbụla hapụrụ ya. Anyị wee buru ọnụ ma rịọ Chineke anyị maka nke a. A nụrụ olu ya. Mgbe ahụ m kewapụrụ mmadụ 2 n'ime ndị isi nchụaja, Sherebaya na Hashibaya na ụmụnne ha 10, tinyere ha. M wee tụọ ọlaọcha na ọlaedo na arịa ndị ahụ, ya bụ onyinye nke ụlọ Chineke anyị, nke eze na ndị ndụmọdụ ya na ndị isi ya na Izrel niile n'ebe ahụ, ma nye ha. M wee tụọ ha n'ọnụ ahịa ha aka 100 talenti ọlaọcha 650, na n'ime ihe ọlaọcha 100 talenti, na efere ọlaedo 22, nke eji ogidi na ọlaedo 100,000 dram, na arịa ọla 2 na-egbuke egbuka dị ezigbo mma, ma dịkwa oke ọnụ ahịa dịka ọlaedo. M wee sị ha, unu bụ ndị e doro nsọ nye Jehova. Arịa ndị ahụ dị nsọ. A na-enyekwa ọlaedo na ọlaọcha n'efu nye Jehova, Chineke nke nna nna unu. Chebe ha ma debe ha ruo mgbe unu tụrụ ha n'ihu ndị isi nchụaja, ndị Levit na ndị isi nke ndị nna Izrel na Jerusalem, n'ime ụlọ nke ụlọ Jehova,
Ndị nchụàjà na ndị Levit wee nata arọ nke ụrọ na ọlaedo na ihe ndị ahụ iji buga ha na Jerusalem n'ụlọ Chineke anyị. N'ụbọchị nke 12 nke ọnwa mbụ, anyị si n'osimiri Ahua pụọ ịga Jerusalem. Aka Chineke anyị dị n'ahụ anyị wee napụta anyị n'aka ndị iro anyị na ndị na-eche anyị n'ụzọ. Anyị bịarutere Jerusalem wee nọrọ ebe ahụ ụbọchị 3. N'ụbọchị nke 4, n'ụlọ Chineke anyị, a tụrụ ọlaọcha na mkpụrụ ego n'arịa ndị ahụ n'aka Meramot nwa Viria, onye nchụàjà, ya na Elieza nwa Finehas, ya na Lozabad nwa Leshua, na Noadaya nwa Binui, onye Livayị. Site n'ọgụgụ na ịdị arọ nke ọbụla, e dekwara ịdị arọ niile n'otu oge ahụ. Ụmụ ndị a dọrọ n'agha sikwa na ndọta ahụ pụta wee chụọrọ Chineke nke Izrel àjà nsure ọkụ, ehi 2 maka Izrel dum, ebule 96, ụmụ atụrụ 72, na ewu maka mmehie. Ihe niile bụ àjà nsure ọkụ nye Jehova. Ha wee nye ndịisi eze na ndịisi ndị agha sitere n'ofe oke alaeze ahụ ọrụ eze. Ha kwalitere ndị mmadụ na ụlọ Chineke.